biko gị bụrụ onye Igbo ebe ọ bụla ị na-asị gị kwegodi biko n'ihi na ekwuola m ihe a n'ụlọ nsọ kwuo ya na nzukọ ndị Igbo ya ọtụtụ oge mana ọ dị ka ndị Igbo anaghị aghọtacha ihe m na-akọwa oge erugo ka m kụzie n'ọgba egwu kama ha ga-aghọta m ezigbo nwanne m nwoke Maazị Chimezie Ọnụchukwu ị ga-agbara m aka ebe o ka jenu mgbe Chukwu kere ụwa mgbe o kere enu n'ala mgbe nke oke kpara ụmụ mmadụ ncha wee sị na ụmụ Izrel bụ nke ya n'ihi na Chineke laikere ha n'ihi na Chineke juzuru ha ụmụ ụwa na-ewesara ha iwe ụmụ ụwa wee kpọ ha asị ebe ọ bụla Izrel na-aga ọtụtụ mmadụ chọrọ ịgba ha ọgwụ ma mekwelu umeala etu ọbụla o siri dị mmeri na-abụkwa nke ha n'ụwa omenala nke ụmụ Igbo atụtụ ilu be anyị etu ụmụ nwaanyị anyị si eke ekike ọ dị n'akwụkwọ nsọ garuo na Old Testament lere iwu niile nakwa omenala Igbo ị ga-afụ na ụmụ Igbo na-aza na anị nchaba bụrụ Izrel donu bụ ike ụmụnne m ọgịnị dị ka anyị na-azọ ọgịnị na-esere anyị okwu onye mere anyị gboro adị mma ọka ọ bụ sọsọ m ga-eri onye m chọrọ ọ bụ ya ga-achị kama sị na ya chị kama mmadụ ncha ga-agwụ ka wepụga n'ikpoke n'etiti m Igbo ebe ọ bụla nọ onye anachade ya chịkwa onwe ya etu ka anyị ga-esi wee merie ụwa anyị chọrọ obi nwanne anyị chọrọ obi nwanne ụmụ Igbo chọrọ obi nwanne onye ọbụla nwere obi nwanne Anambra steeti chọrọ obi nwanne Imo steeti chọrọ obi nwanne Delta steeti chọrọ obi nwanne Ebonyi steeti chọrọ obi nwanne Enugu steeti chọrọ obi nwanne ụmụ Igbo chọrọ obi nwanne anyị achọrọ ọgụ na mgba ụmụnne dị Igbo ka m na-akpọ onye mere ngwere adị mma onye chanya ga-ebi n'udo iruo na nzukọ anyị ọ bụ so okwu na ụka ndị a bụ ndị nke anyị onye a bụ onye nke anyị ka emeghe ụwa maka na ọ bụ anyị nwe mitin mana ịbụkwa ụmụ nwanne anyị bụkwa ofu ụmụ Igbo mkpọba ife na-eme n'Igbo ihe na-eme n'etiti anyị eziokwu iwe na-ewe m iwe na-ewe m etu ahụ iwe si ewe m ka akwachi agụ m etu ahụ akwachi agụ m ka m sikwa aṅụrị ọṅụ maka na abụ m nwa onye Igbo amụrụ m n'ala Igbo biko n'udo ụmụnne m ebe ọ bụla ifuru rege emeza ya ị na-erife karịa ala Igbo biko dodo ribe ya ga-ene nna m anyị chọrọ obi nwanne anyị chọrọ obi nwanne ndị bi n'ala Igbo chọrọ obi nwanne ndị dị ala ndụ chọrọ obi nwanne ndị bi na Dublin chọrọ obi nwanne ibiri Amerịka chọrọ obi nwanne ibiri Canada chọrọ obi nwanne ibiri London chọrọ obi nwanne ibi na UK chọrọ obi nwanne onye ọbụla biko tinye aka onye ọbụla biko tinye aka wiyo nda Igbo kwenu wezuokwa n'ọzọ biko nwere ihe m chọrọ ka m ji ụnụ ma gwakwa ụnụ ọ bụ ịma na ikperite n'ụwa niile akwọrọ ụmụ Afrịka ụgwọ irute n'Afrịka ọ bụrụ Naijiria na-ezigoti anya iwerutezie na Naijiria ọ bụrụ ụmụ Igbo ebe ọ bụla ụmụ Igbo nọ ndị nọ ha na-akụkọrọ ha ụgwọ maka gịnịkwanụ maka ngozi a Chineke ji wee gọzie ụmụ Igbo ọkwa ya ama m na ụfọdụ n'ime unu nwere ike na ebe ahụ na-ekwu na-asị eche m
na nwoke kwesịrị ịbụ onye oziọma Chineke ma biko jọkere ha nke a m na-agbaso ọ bụ ozi ekwensu biko gịnị ka ọ sara ọ gwazie n'ike ebe akwụkwọ nsọ siri onye adụkwala ụmụnne ya ọdụ ebe odisem akwụkwọ nsọ si anyị hụ na otu ndị bụ ụmụnna n'anya okwuru ya ka ọ bụ okwu ya enyi ọ bụghị ebe ahụ ka m na-aga atọ ihe m na-ekwu bụ biko na ụmụnne m ebe ọbụla ụmụ Igbo nọ ka anyị jikọta n'aka ọnụ were ofu obi na-eme ihe biko godinu maka na onye a na-achị ọchị anaghị achị onwe ya atọ ọ na-ewute m olee ihe butere ebe ọbụla ndị Igbo nọ ọ bụrụ ọgụ na mgba ga-adị m ajụjụ nke a bụ ụkọ maka ndị Igbo na ndị Hausa maọbụ ndị Yoruba maọbụ ndị India maọbụkwa ndị Kafanchan mbanụnụ ihe nnọkọ bụ ọgbakọ ụmụnne ndị Igbo na ibe ha ebe ọbụla ọ bụrụ ọgụ na mgba ofu steeti mitin n'ime mitin nzukọ n'ime nzukọ ụmụnne si ofu mba pụta ọ dị ka enwene udo ị ga-ahụ ka ofu onye ga-esi ebe ọ ga-esi mma ka pụta ziwe otu nke ntisasa otu nzuzo otu ekwensu ụmụnne onye a na-achị anata achị onwe ya o ji oke na onwe gị ajụjụ ihe m na-ekwu kwa ihe m hụrụ n'anya o mere m nke m so lewe gbuo ọgụ ya lụọ ọgụ ya kpaa ike ya mana ugbu a masị ka nkụzi ya n'ezu ma tichi ya ga gwara ụwa niile ndị m ihe m na-akọ ọ ga-ama onye ọbụla aka ya dị n'ihe ebe m nọ ya kpachara anya ya o ikokwanụ maka abụkwa m onye Igbo Chineke keziri ọfụma ihe m na-achọ ebe ọbụla m nọ bụ egwu na amụ mmekọrịta nwanne na nwanne onye hụ nwanne ya achịa ihe m na-ekwu ebe abụghị si gị hụ ndị Igbo n'anya ma kpọọ ndị mba ọzọ ụgwọ mba maka akwụkwọ nsọ mere ka amata na onye ọbụla Chineke ekenela ụwa bụ nwanne gị ọ bụ nwanne gị ka ọ bụ n'ụlọ ya bụ ebe ọbụla ịfụrụ mmadụ Chineke ekere hụ ya n'anya maka na eme onye ga-sọpụrụ ya nyere ya aka ma ọ bụ na ị ga-enyenwu ozugbo onunu. But remember what the Bible says, do good to all men, especially them in the household of faith. Biko na ụmụ Igbo ihe o ji ewute mbụ na abụ m nwa afọ Igbo amụrụ m n'ala Igbo zụọ m n'ala Igbo ka ọ dị ihe gbasara Igbo na-atọ m ụtọ onwe ihe pụrụ apụ n'ime m achọghị m ebe ọbụla m nọ na-ahụ ka mmadụ ji aghụghọ na-eme ihe n'etiti ụmụnne ya ọ na-agbakasị m anya ebe ọbụla ị hụrụ Reggae Messiah biko ịchọwa iziwe nzukọ nke a ga-eji etinye ọgba aghara n'etiti ndị Igbo biko akpọkwala m maka na ịnwa anwa akpọọ m agaghị m eso gị nsogbu ga-agbara ọ bụrụkwa na ị gaa n'ihu n'ibute ọgba aghara ahụ ọ dajie aga m asị gị ọkwa agwara m gị agwa nsogbu ga-ara ka m esonyere gị ozugbo biko ịwụrụ na ọ bụghị wee onye ekwensu ji si na ụmụ Igbo agaghị enwe udo kpachara anya gị o sepụ aka enwe n'ofe kpachara anya gị ọ na-awụla aka mmadụ ọ ga-adị mma ebe ọbụla ndị Igbo bi n'ụwa ihe ahụ Chineke tinyere n'ime anyị ka anyị were kene ya na-aga ngozi Chineke ka ọ ghara iwu na ebe ọbụla ndị Igbo nọ ọ dị ka ejizi ọgụ na mgba mara anyị ndị mba ọzọ a na-achị anyị ọchị ọ dịghị mmanụ ahịa asị na don't divide again ụmụnne m ihe ndị a adịghị mma ihe ndị a adịghị mma biko nunu ekwuola m ya ọtụtụ mgbe kwuo ya nke abụọ ma na-ekwukwasịkwa ka m kwukwa ya ọzọ onye ọbụla abụ onye Igbo ya mara na ọ dịghị mma ka onye a na-achị ọchị ọ na-achị onwe ya ihe ha adịghị mma biko ọ jọgburu onwe ya ọ bụ mma bụ nwanne gị Maazị Okechukwu Iweala the Reggae Messiah o ji ọnụ eme nka ọ mụ na-ewetara unu ozi ọma ka m were ohere akele ụmụnne m ndị ga-agbara m aka ebe na m sokwe wee dụọ ndị Igbo ọdụ n'oge a ha ncha bụ ndị ụmụokemere ụmụndụgba Maazị Chimezie Ọnụchukwu nke dị na Isu Local Ojidole Mọgụ nke mbụ na Dublin Ogbuhoro ụzọ nke mbụ na be Ichie Vincent Ọnụchukwu ezi nwanne m ka ị bụ
primary health consultant onye ọcha bịara ụwa n'oji St. James Hospital Dublin. Ama m n'ori akụbi n'ọkwa ya o. Mrs. Blessing Ọnụchukwu asampete nwanyị ọma gosi mba ọ ya ka ọ bụ ezi nwanyị na-eweta ọkụ dịka aha ya si wee dị ozigbo ozigbo ọ naghị akụla bandị azụ. My latest ọ ya ka ọ bụ. Ka m kelekwa Chief Chika Egbuchile m Ogbuefi Omenukak ezi nwanne m of Royal Friends International Club Abidjan Ivory Coast onye ụmụoke ebele. Man of the Year Oluzon Assembly Abidjan Omundoba Vice Chairman Isi Local Government Assembly Ivory Coast ọ ya ka ọ bụ. Onye ọcha bịara ụwa n'oji President Catholic Men Organization Director Chika Sealing Limited Importer of Electronics Spare Parts Abidjan ọ na-eme ụmụnne m Chukwu goziere m unu afọ unu dị ụsọ. Iyelelele egwu Igbo dị mma egwu Igbo dị mma afọ Igbo n'ọdị m nso afọ eto n'ọdị m nso egwu atọgbu m ụwa ụmụnne Igbo ekele kere ụnọ ụmụ Igbo anyị nwere uche ụmụ Igbo anyị nwere ego ebe ọbụla ụmụ Igbo na-aga ha mara ihe ekwe na-ekwu anyị bụ ụmụ Chineke Chukwu ahọrọla anyị gba mbụ ya mere ndị mba ji abụ ha afọ anyị ha adịghị arahụ ụra. Biko n'udo ụmụnne m ebe ọ bụ olefuru rege emeza ya gị na-eri ihe karịrị ala Igbo biko nwanne m ribe ya denye nna m yelelele anyị chọrọ obi nwanne anyị chọrọ obi nwanne ndị bi n'ala Igbo chọrọ obi nwanne ndị bi Ireland chọrọ obi nwanne ndị bi na Dublin chọrọ obi nwanne ibiri America chọrọ obi nwanne ibiri Canada chọrọ obi nwanne ibiri London chọrọ obi nwanne ibi na UK chọrọ obi nwanne onye ọbụla biko tinye aka onye ọbụla biko tinye aka